ji eme ọnụ. Ụtụtụ ọma nụ, kedu ka unu mere? Ama m na unu dị mma. Aha m bụ Nwaada Ugochi Nwosu. N'ụbọchị taa ka anyị lebata anya n'isiokwu nke si na akwụkwọ akụkọ dị iche iche dịka Punch, Vanguard, Daily Post nakwa Leadership Newspaper. Ngwa ka anyị lebagodo anya na Punch Newspaper. Isiokwu nke anyị wetara n'akwụkwọ Punch na-ekwusio na mbibi ya bụ loan ụfọdụ ụlọakụ binyere ọtụtụ mmadụ n'oge ahụ akụnụba ala anyị mara afọ n'ala ka a na-ekwusio na ha enweghịzi ike ịkwụghachi ya bụ ụgwọ. Ihe nke a na-ekwupụtara na ụfọdụ ụlọakụ ya bụ bank binyere ọtụtụ ndị mmadụ ego oge ahụ akụnụba ala anyị mara afọ n'ala ka a na-ekwusi na ha enweghịzi ike ịkwụghachi ụgwọ ha ji. Isiokwu nke abụọ anyị ji n'akwụkwọ Punch na-ekwusi egburu otu onye dịka ndị uwe ojii nke Anambra steeti nakwazi ndị ntọrọ mmadụ kwakọrịtara mgbọ. Ya bụ na egburu otu onye oge ndị uwe ojii nakwa ndị ntọrọ mmadụ na-akwakọrịta mgbọ n'ihi nghọtahie. Vanguard Newspaper. Isiokwu nke mbụ anyị wetara n'akwụkwọ Vanguard na-ekwusi na ndị ụkọchukwu Katọlik niile apụtago kwuo sio na ikpe ụlọ ikpe na-ahụ maka nhọpụta ọchịchị kpere banyere akwụkwọ a Peter Obi na Atiku gbara Tinubu na ya bụ ihe etu esi wee kpee ya meziri ka obi ụmụafọ Naịjirịa koro n'elu na okwukwe ha nwere na ihe gbasara ọrụ ikpe esichaghịzi ike. Ka na-akọwa na ikpe ekpere gbasara Peter Obi na Tinubu ka ụmụafọ Naịjirịa na-ekwusi na etu esi kpee ya amasaghị ha nke ọma, ya mere okwukwe ha nweziri na ịbụ onyeisi ụlọikpe esichaghịzi. Abụọ anyị ji n'akwụkwọ Vanguard na-ekwusi ndị uwe ojii anwụchiela mmadụ 6 a na-enyo enyo na aka ha dị na ogbugbu egburu onye ahụ ji ọkwa DPO nke ndị uwe ojii na ya bụ steeti Rivers. Nke atọ na-ekwusi onyeisi ụlọ akwụkwọ mahadum nke UNILAG nke steeti Lagos ekwuola sio na ihe kpatara ejiri bugo ọnụụgwọ akwụkwọ na ya bụ mahadum bụ na gọọmenti etiti enweghị ike itinye ego kwesịrị ekwesị na agụmakwụkwọ nakwa ihe isi ike nke dị na obodo anyị bụ Naịjirịa. Ya kpatara ha ji wee tinye ọnụ n'ego ha na-akwụ n'ụlọ akwụkwọ ha. Ka anyị lebazie anya na Daily Post. Daily Post isiokwu nke anyị ji n'akwụkwọ Daily Post na-ekwusi dịka ọ bụ nnọọ na orugo ụbọchị 100 onyeisi ala anyị bụ Tinubu ji wee nọdụ n'ọchịchị na ụmụafọ ala anyị bụ Naịjirịa na-eche Tinubu ka o mezuo nkwa niile o kwere ha na ihe ga-adị mma. Ya bụ na ụmụafọ ala anyị na-ele anya na Tinubu ga-emezu nkwa niile o kwere ha site n'ịgwa ha na ihe ga-adị mma. Anyị ka na-ele anya ka anyị chere na ya. Leadership Newspaper. Nke a na-ekwusio na otu nwoke a na-ebo ebubo na ọ na-ere akụkụ ahụ mmadụ ka a na-ekwusi na ọ na-emezi ka onyeisi mgbaka. Ya bụ isiokwu nke si n'akwụkwọ Leadership Newspaper. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu. Aka m bụkwa Nwaada Ugochi Nwosu. Unu echefukwara isonye na Facebook nakwa na YouTube Nwaada Ugochi Nwosu. Chukwu gọzie unu.